comfort one name kumama. Aye, kumama. Mbakwe one name. Mbakwa sonye kumama. Papa kumama. Ezine comfort kumama. Mama wo kumama. Oti shiribiwa kumama. Mama mewo kumama o. Ezine muro momo kumama. Mama mewe kumama. 3rd of January, 4th of January, Igalamo, kumama. Hey, Chifimo, Ikakakwaya rehaza. Nama wodo kwaya. You got inspiration, oh, kumama. I born unto it and I sing unto it. Ono gina. Come when that's when I was wrong. When I was wrong, back and be the comegu. Ask him no tem naga. The man unable to for the bute, but for the bute, I said, this boy unto betrothed unto him. Voice of the Lord. Oh, look when you go here. That one them why you is in the comfort Peters. Hey, why you be your man? Omega anniversary. Oh, that anniversary. I think about canon. Some calling the whole. I like he jump into completion. Hell, why you know what I want? Burial. Oh, burial. Why not 95 years? One boy, washing weekend, one image neck, and one yaga one we heard, and I whip onto him. And when you can one image was one way as a share Hoffman, because Gibam boys in Bosiga, Lamomaje mega proud. You got to go. Yes, when you want to Panama, I gave you 3rd of January, okay, 2023. 3rd of January, wake please. Okay, 4th of January, go. Uzim Bosagi Tiga and Alasia, Mama Gazri Canandokwa. Yani le Tiga ka we bomb na phone. Some chifimo. Na maha muro sia oh manu we shibo mano. Mbem granga ha. Ebe me ko beri ala wom na ela here. Here wona isi no lo elenga nge mega wodia. Here wona ngamba quest compound. Ndi anwuru isi agụ uzi tembende. Abia State, Abia State, ngwa ka emeke kokoko. Nwa ya nwoke kwan chief emenika asonye nkwanu eshim garanga ha gi lete nwa. Mmanya baga kichi siko shige muri. Emenika bi menike. Ya kulite ote. Ya gragra some mmanya mama you waste food. Electrician nye ndozo mama ya sia emenika bi we. Nwa ya obula na-enye nwa onye odonni. No why I home monkey about. Yes, oh my mother is it onto it. Yes, my mother what? Move on. My move. Running see why. Meanwhile, yes. Ketam not to maga can go tell. You put off a come with water I cannot come no Akawa ofe welfare. When to be so honorable to be sure what they samonia. Ask the Chineke Shinelu Wessa. Naga menye guntu nelundu because onye dị ndụ nwere olilanya ka ka esi nweta ndụ bisi ọ ya ka ndụ ya ji buru isi ahụ pe wataga na-eju ezino ole ịnọ ka history nda ka ọwụzi n'oke ele ahịa okechukwu asị onye asị mgbe nna ha giri ikere ha ala mee ka ọ ga-adọrọ ha ụka mma ya na nwere ihe comfort nne m comfort asị ya no ya biwe na alawa ala chukwu ka chukwu ji aka ya mee gịnị kere ha ala Chineke si n'eluigwe ji oke kere ha ihe niile dịrị in peace. Ya hejekwa ya gini okechi ngwe maka Chidebere bedego Chidebere wo di mgbe ime mere nwaanyị comfort nne mee ya simba were ebere ụmụnta leta m gaji Jehova were ebere shi n'elugwu ote Chineke zighara ebere mercies of God ya bịa n'ime nwaanyị ọhịa o jiri bigide ndụ oche bie ndụ ahụ gbachie yi kontili ya nwụọ ọhịa m ji asị na m ga-anọ nga ahụ eche bere ala ga-ada aja man the Advis SVP Joseph O Asonye doctor onye ke doctor would either na US ma na America or worry doctor somewhere okay look what ga no nga my Azaya Asonye elahia chief Chibweze Asonye ndị nga Asonye niile onye m gisiga ezinụlọ Asonye komama mama komama Dedem Peter come Chief Nsoban isi we keep ya 3rd of January 2023 next year no next year very early awuzi 4th of January shaka ga ejizi enyanya bulla say mommy rest in pieces rest in peace may your soul be accepted to God Almighty in Jesus name amen hey ezinụlọ Asonye komama mama mewo komama